na-enwe ekele m unu nke onye chi ya zero. Taa bụ ụbọchị nkwọ lakwatara ife ma kwafere ya ji ife ogologo ndụ lehe isi ike ife eke ka ife nwe ya dị nwoke mmadụ nwaanyị mma ọ na-adụrụ na-enwe enyinyela mma. Biko laa egbughị oge anyị ebe m bụ Ojiba Nzube, mba onye mmiri Igbo ama ji na-enwe abịala mmiri Igbo, mba onye ụmụ ovom abịala ụmụ ovom, mbụ nwamba Ogbueke Lekpuchi Okorokwu abịala ụmụ mba Ogbueke, mbụ nwa onye eme Ojiba. Ife ọmụa bụ Vice Secretary, Assistant Secretary na-enweta National Council of Elders Nkoreke Ukwu, bụrụkwa Head of Media and Publicity. Ebido m jewe ekwu ukwu n'ahọ 2009 chitere ka nna m ukwu bụ Prọfesọ Dr. Cosmas Onwudiwuọnọha. Ọ mgbe m bidoro jewe ekwu ukwu, mgbe m jetere ekwu ukwu m vụrụ ọtụtụ ndị okenye na-enwe ejibiri katagburu ehụ ma gburu ibe chukwu Chieze Okabịa ma jiri ekuluje ma vụrụ isi gozie mama agbanyeghị ahụ ha dụ ma vụrụ ha ka zuru mama rem. Ife niile mmerụta gbasara omenala na-enwe bụ ha kụji gburu mee mụrụ nwere ovu onye mana dịzobe ha ọhụhụ mala ife niile mụlọ eji ebe ụwa bụ ụbọchị ọbụla m kwuru ụra tete nlọta ala nrọ ọdụ nga ga ogwongoro ife ọzọ paradenga m n'overe ebe bụ Chief Michael Chukwugere Nwagbara eze Ejioluwa nna na-enwe onye Enugwula atọ uwe eze na-enwe. Ife nye marụ taa bụ chitere aka n'omenala na-enwe yala onye ọzọ Chief Imo Ojebute Ekute Mmiri nwanna na-enwe tigworo nna m bụ Ichie onye eme Ojiba ọhala atọ ha bụ ha jikọrọ aka kee maji ife gbasara ife omenala na-enwe ote taa m nọ na-ekerechi ike. Omenala na-enwe magburu onwe ya maka na onye ọbụla bụ nwoke amadụ na-enwe were aka ya ọtọ n'eme omenala na-enwe na adọntụrụ ụlọ azụ dịka ndị Ikem jekwuburu ekwu ukwu nza m dịrị ekwu ukwu na 2009 ruo taa enwebeghị onye hụrụ ekwu ukwu adụrụde 85 90 gbago ogbu 100 and ma onye bịa chọburu na-enwe enyinya ugbe bụ nna Chukwude Igbo mgbe m jekwuru ele ekwu ukwu ọdụ 110. So ife m jiri ya ekwu ebula omenala magburu onwe ya onye ọbụla ba mmadụ na-enwe ga-akwụ aka ya ọtọ na-ekwu eziokwu na-echekwu bụ ndụ. Omenala edo mma sọsọ ife eji agbụrụ omenala ọsọ bụ ọla egbu mmadụ maka onye ri iyi ọlụ omenala egbo ya ọgbụja ife mere eji si na omenala bụ njọ ndị chọọchị dịka ndị chọọchị do onye di ya nwunye mmadụ maọbụ onye ezo ife maọbụ ma ife a na-enwe chidala emeghe eme o jee confession ekwugbie achiala agbagharụwe mana gume otu na omenala ọnwụ maka anyị na-enwe edugbo ma eji afụ onye ma gume ife anyị na-enwe chidala emeghe eme ọnya mere eji agbara ya ọsọ. Mmụọ bidoro jewe ya nza m bidoro jewe ya abịa nkwara gala ndụ m ọ bụ ife nye m ụmụ okorobịa ibe m na-eme maka na bifo ị bụrụ onye otu ekwu ukwu na-eme omenala na-enwe ara akwewe ọlụla erechi ekwu ukwu enwe oyi ụbọchị imekwere ife furu iwere adụ na-eje achi ka enyekewe mmadụ ala wara mmụọ awọrị. So m za mbido njewe mụọ bụ nwata akwụkwọ ebu m ụzọ gụọ ekwela ya mt ngongoro kemistri pịọ kemistri gbugbu ya na ọla isi utugbe mgbe m na-agụ electrical and electronics engineering. O gbechiri m ya kwụọ m onwe ife o gbechiri m ime ọzọ ife o gbechiri bụ goma omenala na-enweela asọ nsọ bụ sọọ ya nsọ. Ụbọchị taa bụ ụbọchị nkwọ eke edu nwele m bịarụ nna ya so anyị na-ekwu ukwu n'ogbo ndị iche okwue ya ejekwue maka na enweghị onye bụ n'elu ụwa na onye lọtụ ụwa ife bịara ụlọ ụwa bụ azịa bụ zụta ela idogharịa oge anyị ga-ekuzi omenala na-enwe mana taa I'm ka m kụzie ụmụ anyị ga-adụ nwere ife na-enye ndị dịrị ime nkụla na-ekpe ekpere ọtụtụ mgbe
maka na mgbe ochie la na-enwe bochi bụ otu nge nna agba etela akwa okwu ụmụ ya kwa ma ndị nwoke ma ndị nwaanyị cha ha bịa ka ekele eze Chite Oke Abịama egbe oge m gara agochi ụlọ nna nara agwa ụlọ ife ọbụ nke mbụ ifere bụ ochiri na na-enwe efere ndị mgbe ochie na agbalenya na na-enwe a ọ efere ebe adụrụ ukwue adụrụ ele eshikwe nri ya bụ ite eja akwụkwọ ka edu ka efere adụrụ eri ife mbụ mmadụ na-eme bụ chibọt tunge nwoke ekwue ndị echiri ụlọ ya niile ha gbefe isi ma nwoke ma nwaanyị ofufe mbụ ọ na-eme bụ ọla ewote ose ọjị kele bụ ose ọjị kele bụ nzu kele bụ kọlọkwa nzu kele bụ nzu akpụrụ akpụ kele bụ ka ebutere ala mkpọrọ ala mbala bụ nzu ka ọ bụla tụtara onye aka ọ na-ewere ekpe ekpere ụtụtụ kele bụ odo kele bụ ọjị ose nshi bụ mma na ngụrụ inye ọdụ eja mụ ala abịa ihe eja ma dara abịa ihe ọgwụ kpọnya ya nso ọ dụrụ ọya ya bịa kpatara ive mgbe ejiri eme bụ ire eweri eme ngolo ire eweri akaja afọ onwe maka na ọ dị onye kuru ụra mụọ ya dụfọọ mee ive achikemechi maka edo njọ maka edo mma ịma ha ife ọ bụ na onye ka a na-atabara shi na mmadụ kuru ụra nwụ eve mgbe eme bụ gobe bịa isi na aka mbụrụ dee la azụ otule wete nna wofte n'ala ime iviwa ala ehụ bịarụta ala ehụ niile o metị ala ekere miu metị ala enya metị ala imi metị ala ọlụ metị ala obi metị bịa ala aka metị ala igbere ọkpa wobụbụ ọkpala m ivi ji mee bụla enwere ife niile mmụọ ọnwụ gị kuru ụra mmụọ merụ n'abalị isi iwere ife ka kpee onwewu kajafịa umemi otu enyi nye nwa nwoke nye nwa nwaanyị nye onye ọbụla emebie iweta otu ihe ọdụ ụgbọala nga ọkpa mada na-emetụ ihe ugbebute ya aka ahụ onye ọbụla etukwu ngolokpe iweta nzu dị ụzọla mbọ kelebu ike nga nzu kelebu nzu ka akpụrụ akpụ enwekwuru ka ụmụ nwaanyị ọdụ na ngola adịghị ka ọ agba ya akawa wujela nga ere ife mgbọrọgwụ na mkpa akwụkwọ cha ihe nyewe ya ha na-enyewe ya dịka ka ụmụ nwaanyị adịka agba ya ọ ya ze nwunyewu ma ụmụ nwaanyị na-ewere ekpe ekenye buote nzu ụtụlọ ọdụ ugbe ife mgbe ị na-eme bụ ile ekele eze Chite Oke Abịama adụ n'eluigwe cha ya bịa ma nzu ụtụtụ mbịa ọdụ chi ịbọ nwatakịrị na-ekele nna ya ajọghara ife ọla efu na chi bọkwara otu nge ha ji akwara oke ị na-eri taa gụpụ ebe eze Chite Oke Abịama ikuwe eke bịa chọbụrụ n'ala Igbo nyinyela azụ ya bịa ma nzu eke bịa bụ orie esowe orie gagbụ afọ esowe afọ gagbụ nkwe esoche ya azụ mgbe ị kpagburu abịala alọ Igbo la azụ ikuwe ukwu njọkọ ogbe ọ ya bụ nkoro na-enwe ebe ya chọbụrụ ife nyinye nwela na-enwe ya bịakwa bịa ma nzu gilekwe vi na-emere gị na-agba ya nwa eka ọla ya sịla ala ma ọ lee ihe egwu ụvọ ịlọ ma nga ọbụla ịlọ ma ọbụla nkoro nga ọbụla ịlọ na-eme ile adị ya nwa eka ọla ya sịla ala gụpụ egbe ekupu njọkọ egwu igwe ọgala ugwu emudo ka ọ bụrụ ikwere ile ime enwe eka ọgwụ salad ọgalugwu gabụ abịa ji agbada ifere na mbọ bụ ife na-enwe onyinye eji eji ife kembụ ekwukwu ndọkọ onwe ya bịa ma nzu kebọ ala eji ekpinyila mbọ ya bịa ma nzu ya na ihe a na inye dịla na-enwe ha bịa ma nzu ụtụtụ ọgalugwu abịa ji agbada ha agagbụ ikuwe ezumezu ndị icho na-enweghị inye ikuwe ezumezu ndị icho ọgbụ na egbere eri gụpụ igbe ikuwe nye anwụla agbara ha bịa ma ruo nzu ụtụtụ iku agbara anyị nye dụlọ ọgụ bịa ma nzu mmụọ nyinye bụ mmụọ mmiri mmụọ ikuku mmụọ ọkụ mmụọ ala ha bịa tọọ nzu
mumebie ikuwe m onye nye dị Enugu steeti sha ha bịa ma nzu kedụ na Anambra bịa kedụ Imo bịa kedụ Ebonyi bịa kedụ na Delta bịa ha agagbo ikwe ndị icho nta ndị icho ukwu ha bịakwa bịa ma nzu n'ike ngagbo ikuwe ngere dibe n'ọngụ onye bụbọla wachi oshi ọgụ ndara abalị enyere mba nri ya bịa ma nzu omenala dike bịa ma nzu akpa awa bịa ma nzu agbara nye dịla na-enwe ha bịa ma nzu ụtụtụ na cha bụ ụtụtụ mgbe ukwu egbie bịala nta jela nga isi bịa ụwa mụa bụ onye ama ọjị nkụ agbara anyị nyedịla ama ọjị mee ka ọgbụgbụ dị Igbo ya bịa ma arụ m nzu nkwu egbe ọgbụgbụ dị Igbo mee kwue ngwe ogide ego ụmụ ovu m bụ oke ngwe anyị maka na ọlụm anyị nyedịla na-enwe ụmụnna anyị nye nwere ngwu ọdị ngwu bụ oke rish ya bịa ma arụ m nzu ụmụnna m anyị nwere ivere akpa ayarịchivọ bịa ma arụ m nzu anyị nwere ọrịrịekụ bụ arịchiri afụ maka ego ejiri ụlọ ọbụla dịla na-enwe nwere ego nwere ọrịrịekụ ya bịa ma arụ m nzu mee ka oviri ọmụmụ bụ okpochiri afụ maka ọmụmụ nke obodo ọbụla ejiri ọbụla ịbatara enwe ọgwụ nwoke ọgụ nwaanyị nke nwere ọmụmụ n'ibe ya oviri ọmụmụ ndị ochie rụ agba nkwu enye ihe mabịa kuwe ndị icho machi ezumezu ndị icho ụmụ ofu m niile bịa ma arụ m nzu nkwu egbe ezumezu ndị icho ụmụ ofu m niile mee kwue mba ogwu eke ya bịa ma nzu Eluguchi Okoro ukwu ya bịa ma nzu ndị bụ ndị nna m oyibo chere great grandfather forefathers ancestors ya bịa ma arụ m nzu nkwu egbie mee kwuo onye lọtara m ụwa bụ Elukwu Oji Bamba ogwu eke ya bịa ma arụ m nzu nkwu egbie mee kwuo Chukwu kere mba bụ nwele oche ya bịa ma nzu mee kwuo ụfụ bara ga ha hasala iche ata ọzaliche ala waheva na na-enwe ha bịa ma arụ m nzu mee kwuo Agaba mba ogwu eke bịa ma arụ m nzu nkwu egbie mee kwuo eje ụmụrụ ịmanye inye ndị Ichukwu ndị nche nta dụrụmụdị Igbo ha bịa gboo mashal ha bụọra na ala agụ ha ọrụ ọrụ onye ekweri ekwu ibe ndị Icholu bụ nna ndị Icholu ebute ife ọma na ekeke ife nwenwe ha bịa ma nzu mgbe m kwugbu erumọla niile ka m na-ekeve ha na-abịa ka m ga-echi ma ala ha na-abịa bụ na hikpuru oyi gara awọ m ule eme anyị ife hikpuru oyi na awọ m alụdị isi m efuo ịmala ha na-abịa ha bụ mụọ ịlavụ ha ma ha na-avụ ikwue ha na-abịa ngwa ọbụla ịlọ sọọ ife ngwa ọbụla ịlọ ikuku na-abịa ha gwukwuo ihe ha na-abịa wutu nzu nkwu ekpe ha mebido yawaje ife m jọrọ ka emere m taa bụ ụbọchị nkwụ mashal ọdụ levi enwe ha ọdụla ọchị edụla kpiri ijiji ọzalichala awa ha eve nwatakịrị amarala ata ka nna ya nọ ya na ya na ode lọọ oshi dị mma ve nọ n'odela akwụnwọ ka m na ya ata bụ ụbọchị nkwụ bụ ha enwetara m ife m na-eri ife ekeke ife nwe nwe ọgwụ nwoke ọgwụ nwaanyị ogologo ndụ na-ehi isi kele ndụ bụ oke ọkpa ya dụrụ nwoke ma ya dụrụ nwaanyị mana ndị azụ bụ mmiri dị na-atachi ma azụ anwụchi mashala ngọ maikpu ekpere gụọchi ife niile m tọrọ ụlọ ọfọ abịakwere gbo m taa ya egbuo onwe onye chichi m fụrụ ya ewuru ka evuru ya tụọ ka m na-eri ife m na-abịa okireri mgbachiwa ya ka ya dụrụ nwoke ma dụrụ nwaanyị mma ga m na-agụ ebe m agụtakwa ndị ọzọ na-agụtakwa ụmụ ndị lọ ife niile bụ Igbo lọla mba nke onye sokwara ya nọ ngọbị ya o ife dị chi m n'obi m na-agọ mana ekwu ife niile maka m na-ekuji ụmụ anyị ga-esi eme onye ọbụla mara mkpa ya ịkọsara ha mkpa gụkọsa bụrụ ha iche eleburu bụ ọkpa guchibiela ọkpa ịkpala enya makala nwadibe ka nzụlụ enya ya ọvụ amọ nwanzube gbazuru egwu ya dị ọtụtụ ya tụ ha nzụlụ enya ọtụle ọvụ amọ mede nzu mewota odo bụ udo eji edochi ife ọjọọ
nke ọbụla udo ife ọ gosiri bụ udo ma emekwa ya ka chima onyinye mkpọrọla nzu ha bịakwa bịa ma edo ha bịakwa ma edo na a na-agụ ha ọrụ na ha bụ ọha mụ ekwere eku ibe ezumezu n'inye ma onye inye kuku ndị oke nwale ejeta ije na mbọ ọgalugbo egwu na-abịa chi nke ọbụla ekwere eku ibe ha bịakwa bịa ma edo ma ife mfukwula mbufe mkwukwere ebe mmebie mede ekele meweta ọjị ya ji eme bụ ọjị gbara ya lọ ma ise ọjị bịa kacha nwee ike ife niile a na-eme maka keleji ga-eji mara ụbọchị ụlọ a ọ bụla m nọrọ ihe egwu m ngọgba ọfọ kwu egbu m onyinye nkwurela nzu ma edo cha ha bịakwala ọjị abịakwa nwa ya nwawọ ya nwụsa ya maavụ bụ ochie gba mvụ ochie gba mama m ije mgbọchụ ahụ ma ọ na-egbedo ma ọ dị mma ma a bụ ekwechi ụmụ anyị ife sogbu otu ọjị iku ekwe m onye ịkpọọla nzu chi ha bịakwa bịa ta ọjị ụtụtụ makara gụnye mụọ ife adị adịtawa ife avela taa mgbe ụfọdụ bụla mmadụ na-akpọ nne ma nna ya nwụhụrụ ego ma nna ya ego nwụkpọ ha ego ha kpọwa ego gbochiere ụzọ ma gụla agwara ha ọjị na-ekele ha na-emerụ ifere ege enwe ụbọchị ọbụla iwetara ifere n'ihe ekpebe ekpere fọọla abịa ma ọbịa ọbụla na-eme ịla abụ ha edebe n'ime so m weta ọjọọ mgbe ekpe ekwe chụọ ha bịakwa bịa ta ọjọọ ụtụtụ mgbekpu he ya bụrụla m nọla ọbụla ma nọ n'ihe egwe m na nọrọ ndị mmadụ ụlọ mbịa nwa ya otule ọjị igbo eji nkwe gwere mee ọjị igbo gbazuru agbazu ele ọmọ ise kele gbara uru ma nwa ya machu dele eka ọbụla ngụ nọla ndị mmadụ n'ọgba ya mewote nna cha ha bịakwa bịa tọọ ọjị gba ha arụ ha n'alị mkpọrọ ma m nọọla ihe egwu m nwa ya ma wụ ha na ihe egwu ụtọ ọzọ wa ndị nyere ebe ahụ ata ya ifere m kụchiri ugbe ga igbo niile si ekpe ekpere ọ bụ nsọ na-enwe igbo niile ji ọjị nzu ose ọjị edo ekpe ekpere la mee ọkụ ya bụ mmee iwere ugbo agbọ kwute mmiri dụrụ okorobo osisi mmiri a na-ata ha ata were nwụsara agụ ọrụ ha ọkụ onye ọbụla na-eme ya mgbe ọbụla ịlọ ikuku na-abịa ịlọrọ ya kwue nna wụ ancestors ndị ichie great grandfather nwere nzu kwue ha abịa ife ọbụla ịsha ha bịa meruo ha na-emere uwe ọsọ nzu n'oge lọọchị then ife na-enye gwu megbie ya ọ bụ n'ihe egwu ụzọ ịlọ ibewu ma ọ bụla township gumebi ile agba mbọ fụla ọgwụsa nna ala otule ile awụ ya na efere rebochiri wuote ikwa agba ya n'ime ngwa ahụ maka na ife na-enye inye adụmmedo idola agwa gara ejepụta and ọzọ dịka ibe ya ebụla nwaanyị na-eji ọjị na ọla awaghị ya ikpe ekpere nwaanyị na-atụ nzu nwaanyị na-atụ edo nwaanyị na-atụ ose ọjị enwere ose ọjị ekpe ekpere mara nwaanyị na-egbu ọkụkọ a na-emeta ife na-enye aka maka onye ọbụla na-egbu ọkụkọ igbo niile anya vuo ya n'ụwa niile mana ya baịbụl a na-agụgụ ma ivo mana onye ọba adụ nkwa ọnya mgbe ya mere nwaanyị na-egbu ha ọkụkọ onye gị dị efu ife dịrị ife n'ose ọjị n'ala igbo niile ife m na-ekwuchi ụmụ anyị tabụl ọtụtụ n'ime anyị amaghị ife ọ bụ ọtụtụ nwaanyị ejipụta ama nga were ele eme onye evi ya ọ bụ sọsọ ndị dibe a na-eji onye ọbụla bụ onye igbo bụ amadụ igbo mgbe onye ọbụla bụ ga-eji ifere nye ekpere ihe ekpere ọ bụ tribe chude chaplet ọkwa onye ọbụla bụ katọlik dị chude chaplet otu ebe onye ọbụla bụ onye igbo ga-eji nzu odo ose ọjị na ọjị ekpe ekpere ụtụtụ
kwuo ọlụ ụwa ya, kwuo onye lọtara ụwa, kwuo nna nna ya ha bịa. Ọ ife m che ka nkụzi ụmụ anyị taa. Kwuori ekpegbe ekpere ịkwara ya kwenga n'ime ochirile kwenga ya jee dọọla mgbe ụlọ maọbụ idọọla elu uko na na-enwe uko bụ nga adụkogo ife nga ajọ nka mmadụ inye jee maka na dọọla mgbe ụlọ nwa nwere egbe igbe nwere ike ebe ọ para ya sọwa ma gụ dọọla nko bifo nwata epewe elu nko ala amarụla ọkawa ya ebe amụma aka m bụkwa onye dị otule ojiba nzube onye Umudibo ama oji na-enwe abịala Umudibo nka bụ onye ụmụ ovom abịala ụmụ ovom mbụ nwa mba Ogwueke Elukwu abịala ụmụ mba Ogwueke mbụ nwa Elukwu Ojiba mba Ogwueke abịala ibe Elukwu Ojiba mba Ogwueke mbụ nwa onye eme Ojiba ọ ladụrụ na-enweela mma onye chọrọ ife ọma bụ ife ọma na-eruwe na ife dị ya n'ive bụ kwụọ aka wa ọtọ dukwu eziokwu bụ ndụ ebe mụ a na-egbu mmadụ lọ ife onye metere na-egbu ya omenala magburu onwe maka mmadụ ahụ afọ hụ ibe nna ya eji oge oge ọ na-adụ n'ego onye tiri ya jere dola ndụ ya ga-eje. Please subscribe to my channel.